Tem for Jesus. Man, I say that Jesus always wins. Jesus still pulls the biggest crowd anyway. And the problem the modern anyway is that they will not see it now. I could go me and bumbo cookies and everybody will call Jesus Lord one day. Now just the problem is that it will be too late for some people. You have another celebration naga on Ketamakana, another tibia abandon go shrine no na zieme. Makanden asi no arrange. If you say arrange gide arrange shrine no na. Nda arrange shrine no na. Arrange audio na. Pachaplo no na anyanwe ha na akali o. On me na. This revival needs sweep from the root. People think that God is not wise. Tukun na ye be thinking you have won. That is when God steps on his throne. When I will shake the heavens and the earth. Like this. O shake here. Unamakwa na ebubedike kanonolu. No video ina enwe angole as a Christian. Ina video ina with open mind. Na enwe angole as a Christian maka gene revival is sweeping. After even Ekwensu took Jesus to the top of the mountain. See, this is all the glory of the earth. But Jesus in Elana, I cannot see all this thing work and go see not just an illusion or illusion. Also, not Ekwensu say here. After Tukunda nisi no root. We nebe na abia. Once you go na root ne bucha na abata. Nobody falls this and nobody see na bia men canoe. You just woke up, decide I said na muna for me and my household we will serve the living God. Beginning in the video kabaro ni share laya. Kando so kwa gina afo ina afo na channel laya makana 2024 ya Diego. O ya Diego. Oha. O na mara aso. Swana na imala aso. Swaniko. So bido kita make your decision to know who you will follow. Maka gine samloko si na bombo nwa dana na kpim na mo form onye jie onye obona no n'ọsọ biko na video na ya na reply na comment him Jesus is Lord, Jesus is Lord, hallelujah, hallelujah, Jesus always wins. That's now comment here because gine Jesus always wins, and I'm very very happy for this kind of video. Comment and share and also subscribe. Turn on your notification bell, kine mwete notification bell na I post a video from the by. Kodun mbozo. A native doctor ya bụ nwa dibia a na-akpọ agụ na-ebu ibubo ejirigo aka ya wee gbaa mmụọ na-efe alụkwaghịm. O jirigo aka ya gwa mmụọ na-efe si ya achọrọzi gị. O jirigo aka ya kpebie na onwerozi ihe jikọrọ ya na ikpele alụsị. Freedom of worship permitting onye ọbụla to decide what to worship and what not to worship. He has made a wise decision. Well, Agụ na-ebu ibubo abụrụ the first native doctor to make this decision. Neither is he the second nor the third. Anyị ka dịkwa available. Ọ bụ na ọnwa onye fekatala nke ọ na-efe ike gwụ ya mee ka anyị malụ. Anyị ga-enyere gị aka mebie ihe niile kwesịrị ka emebie free of charge. Maka na onye Chineke nyere anyị iji wee na-emebi alụsị wee na-emebi ọgwụ agwọrọ agwọ bụ n'efu ka o nyere anyị ya. N'efu ka anyị ga-ejikwa na ya wee na-ejere ya ozi. Ngwa gbaala anya gị Christmas. Nke akpọ staff of office. Ọ mmadụ si ga-emezi na dibịa. Ọkwọkwọ ji aka isi na ịma mmezi dibịa. Ọ mmadụ si gị medebe dibịa. Ọkwọkwọ ji aka isi na ịma mmezi dibịa. So ebido m na staff of office gị ka m wepụgodi ya. Ka m tọluo ya. Nke a bụ afọ ọjị gị. Okwu ya? Ngwa. Ebe ringi iji akpa ike. Ka ringi afọ ọkwọ m ya, ọ dị ebe a? N'ime nke a? Ọ dụdụkwa n'ime mmiri.
ring iji bụrụ odogwu ọ nwụkwa ọzọ ọ ka nsi jọ na mmiri a dị dọtị mama mụ ya ka were ya oke ngwa napụ m ya. N'eziokwu ikpere alụsị abụrụ omenala ndị Igbo. Na-agwakwa m afafa nke a bụ aka ji ọfọ ọnya bụ chike ọnya bụ ikenga oke nke a bụ nkeji mmụọ ị na-eti mmụọ afọ ị na-eji eje mba ajọ mmụọ iji akpa ike nke a bụ aka ji dị mmanwụ so mana ịgwagokwa ya na ịchọ ozi ya ka anyị deluo ya ebe a nke a bụkwa okpu ewo ikenga ikpu eze ekpu ndị abịrịba nke a bụ ikenga ka anyị deluo ya ọ mmadụ fọsụ gị medere dibịa gị nwa ji aka gị kwụsị ime dibịa decide a na-ede emezi nke a bụ ikenga kedu ebe chi dịzi chi oke chi dị n'anyanwụ nke a bụ gịnị ọfọ chelụkwa nke a bụ ife iji eje mba oke iburu mmụọ were nke a tii wee na-afụ mmụọ na mmadụ ịgwagokwa ya na ịchọ ozi ya ọ mmadụ mee gị by force ọkwagwo iji aka ya ite nke a na-esikwa isi ewo nke a bụ gịnị oke awele ji dị mmụọ nke a bụ ite oke awele ji mmụọ ị na-eti na nke a esigbuo m mmepụpụtazikwa ite ọzọ ebe a ite niile a na-esi isi nke a bụ gịnị sword mma agha mma ya dị ike mma agha mma nke a mma agha ka anyị debe ya ajụkwa nke ọzọ ọ mmadụ si gị medebe dibịa abịa m zie ego ozi ọma ọkwa gị ji aka ikpebi ya imesi ya agwa ife iji wee jụ na ihe emezi dibịa anụ nnọọ na-aga ejima anụ na mmụọ iji aka ibute na-aga ejima nna debere m fanta emesịa ka ṅụọ nke a debere m fanta etinye na friji o jụọ oyi ka ṅụọ ya na ndị enyi aṅụrụ ebe ọ bụ na ndị enyi ya kwara ahụ nke a bụ ọbọ mma yi mmụ iji apụ apụ dike lekwa akpati ozu ọka nsi je ajụọ m ife ndị a osocha na omenala Igbo azịza bụ ikpere alụsị abụrụ omenala Igbo ọ dị ka ya akọwala anyị ọ dịkwa mkpa na-ekwenụ mọt mmụọ aṅụghị ya nwazi ife dị n'ime ya mmụọ nwere mọt nke a enu edi sealed nakwa ya enu edi sealed mana ọ dịzi empty mmụọ na-aṅụ mọt mmụọ nke a isi ju ya oyi biko jisikwa ike tụsaa this video, share this video ka anyị na-agakwa n'iru. Nke a nke iji pusu ọkwa pusu mee na azụ ya dị elu anyị maka sị na azụ pusu adị elu anyị na inwekwa ife o ka eke esizi gwa ndị ị na-alụrụ ọrụ ndị na-alụrụ ọrụ otu anyị bụ dibịa ka eke esizi gwafa na ire emezikwa dibịa ndị na-apị ọrụ ka ndị bụ ndị na-apị ọrụ ndị street na ndị HK mana igbo bụkwanụ ndị HK ndị Yahoo ị na-arụrụ ọrụ na ọdịọzi oge fabatazi online fafụ na ụka gbasagwo oke ebe David nke eme iji apụ
Aji egbu anụ ebe a. Oke nke iji egburu mmụọ anụ. Nke na-egbu mmụọ anụ. Mmụọ na-atajukwa afọ. Mana nke bụ eziokwu bụ igbu elu mmụọ anụ. Mmụọ na-ata anụ a. Nke ewere ime ala ya, ime afọ ya, etiri ya. Etiri na ebe. Ti na n'ime okawela atụpụkwa nke a atụpụrụ aka ji ọkụ a n'ike nga. Then isi ya na ụkwụ ya ebujisi ya etisi ya. Oke isi ya na ụkwụ ya. Etiesi ya ebe a. Ewerezie obi ya. No onye a eji ewere ụlọ ọrụ n'odi obi. Oke onye eji mmụọ agha arụrụ ọrụ. Enuzie mkpụrụ obi. Enuzie mkpụrụ obi anụ a. Then nke ahụ idebere isi ya na ụkwụ ya edebere ya ọya tịa. Actually n'ọkwa mpụtazi ụtọ ife mfuzi n'iru mmụọ ka ndị were. Ma afọ ọzọ mana nkịta akpụrụgwu ya. Mana nkịta akpụrụgwu ọfọ nna. Na ọ bụrụ na mmụọ na-ata anụ. Then the men anụ egbuzi onye ndị tara. Ndị bi around. Ndị nọ mgbe mee. Anụ egburu mmụọ ka mmadụ taa. Ekenekwa m ụnụ. Ụnụ na-echi iti mmụọ dị nne. Egbuelu mmụọ anụ mmadụ ata ya ọrụ chitin. Amara mma dịka onye otu Kraịst Igbo, ị na-afụtakwa mkpa ọ dị na ị ga-atụsa this video. Ị na-afụtakwa mkpa ọ dị na ị ga-share this video. Ebe ọ bụ na oge ọjị aka gị wee kpebie na ịchọ ọzọ ime dibịa. So nke a gift anyị ga-enye gị in replace of ife ndị a niile na-esi isi. Na how beautiful this one is. Ode esi isi ka ndị a niile. So ọ bụrụ anyị nwasị gị bute mmụọ gị ka anyị mebie ka anyị nye gị Bible. Ọ bụ ọjị aka decide ya na ịchọ ọzọ ife ndị a niile. Iwe chọrọ m bịa n'ụlọ. Ebe ọ bụ na ị chọrọ m bịa n'ụlọ sị na ịchọ ọzọ ife ndị a niile. Mma gbaba ya aka, mma napụghị nke iji gbaba ya aka. So ebe m napụghị nke iji a na-enye gị something better bụ okwu Chineke. M makwa na ịma agụ na-aghọta. Enyekwa ego ohere ka ga-akụzikwu ndị mmadụ. So on my hand gị nke a over in place of ngwongwo na ngwongwo ndị a. Wee na-asị gị ezigbote congratulations. Today, by the mandate of heaven and by the anointing that follows my calling, I declare your freedom.